Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpa Akụ Eri Eri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Akụbụzọ kwuru na ọ naghị emefu ego n'ihe adịghị oke mkpa. Iji maa atụ, ọ sịrị na ise siga bụ ịkpachapụ anya mụnye ego a ga-eji mee ihe dị mkpa ọkụ. Ọ jụrụ sị, ọ bụrụ na siga bụ ihe ahụ mmadụ chọrọ, gịnị mere na anwụrụ ya anaghị aba n'afọ mmadụ kama isi n'imi na ọnụ pụtaba ngwa ngwa? Iji ahụ na ego batara ya n'aka apụghị n'ụzọ ezighị ezi, o nwere obere igbe o ji etinye ego ya dum. Ego ọbụla bara na ya agakwaghị apụta ma egbuwaghị igbe ahụ egbuwa. Ọ bụ igbe ahụ bụ bankị ya. Ọ na-edebe ego ya na igbe dị otu a ka ya wee nwee ike debata ego ga-ezuru ya iji aga mahadum n'ala bekee. O tinyela ego n'igbe ahụ afọ 10. Ego dị na ya buru nnọọ ibu. Na ngwụsị afọ 1946, Akụbụzọ mere ka ndị mmadụ mata na ya ga-aga ala bekee. Na mmalite afọ 1947, ọta akwụ tapịa ọnụ amara na mgbupụ eruo. Akụbụzọ na-ejikọba ihe ya na-ele n'ike. Ọpụpụ ya adịla nso. O lesịrị arị o ji biri, lekwa ihe dum ọ chụpụtara n'ubi ya. O retara ezigbo ego. O letara ezigbo ọkpụrụkpụ ego o tinyekwara n'igbo ego ya nke ọ na-eche oge ka ọ bịa ka o ruo mgbe ọ ga-egbuwa ya bụ igbe. O bupụtara akwụkwọ o jiri edekọ ego o tinyere na ya bụ igbe, chọpụta na ego o tinyere na ya ebuola nnọọ nnukwu ibu. Ọ na-echezi oge ọ ga-ebupụta igbe ahụ, gbakọọ ego o dere n'akwụkwọ na ego dị na ya iji mata ma o zukwara n'ihe o deturu n'akwụkwọ. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpa Akụ Eri Eri. Aka m bụkwa nwanne unu nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa.